Akwụkwọ nke James isi nke mbụ. Ohu Chineke na onye nwe anyị Yeshua na-ekele ebo abụọ ahụ gbasasịrị agbasasị. Ụmụnna m, tụlee ya nke ukwuu mgbe unu na-adaba n'ọnwụnwa dị iche iche. Mara na nnwale nke okwukwe unu na-akpata ndidi, ka ndidi rụọ ọrụ ya zuru oke, ka unu wee zuo oke ma zuo oke, ghara inwe ihe ọbụla. Ọ bụrụ na onye ọbụla n'ime unu enweghị amamihe, ya rịọ Chineke, onye na-enye mmadụ niile onyinye n'ụba ma na-akọchaghị onye ọbụla, a ga-enyekwa ya. Ma ka ọ rịọ n'okwukwe, ọ bụghịkwa ịgbagharị agbagharị, n'ihi na onye na-agbagharị agbagharị dị ka ebili mmiri nke oke osimiri, nke ifufe na-ebupụ, ka onye chere na ọ ga-anata ihe ọbụla n'aka onye nwe anyị. Onye nwere uche abụọ adịghị akwụsi ike n'omume ya niile. Ka nwanne nwoke dị ala ghọta onwe ya na onye buliri elu. Onye bara ọgaranya ka a na-eweda ala, n'ihi na dịka okooko osisi ahịhịa, ọ na-apụ n'anya. N'ihi na dịka mgbe anyanwụ na-awa n'okpomọkụ, ahịhịa ahụ na-akpọnwụ, okooko ya na-ada, ọdịdị ya mara mma na-alakwa n'iyi. Otu ahụ ka ọgaranya ga-akpọnwụ n'atụmanya ya niile. Ngọzi na-adịrị onye na-atachi obi n'ọnwụnwa ahụ, n'ihi na mgbe a nwara ya, ọ ga-anata okpueze ndụ nke onye nwe anyị kwere nkwa nye ndị hụrụ ya n'anya. Ka onye ọbụla ghara ịsị, Chineke na-anwa m, n'ihi na a pụghị ịnwa Chineke site n'ike. Ọ dịghịkwa anwa onye ọbụla, ma a na-anwa onye ọbụla mgbe agụụ nke aka ya dọkpụrụ ya. A na-anwakwa ya ọnwụnwa mgbe agụụ mmekọahụ tụrụ ime. Ọ na-eweta mmehie. Mmehie mgbe ọ gwụchara, ọ na-ewetakwa ọnwụ. Unu emehiela, ụmụnna m. Ezi onyinye ọbụla na onyinye ọbụla zuru oke si n'ezi bịa. Ọ na-esikwa n'aka Nna nke ihe rịdata, onye na-enweghị mgbanwe ma ọ bụ onyinyo nke mgbanwe. Site n'uche ya ka o ji eziokwu mmụọ anyị, ka anyị wee dị ka mkpụrụ mbụ nke ihe o kere eke. Ya mere, ụmụnna m, ka onye ọbụla dịrị ngwa n'ihu ihe, dị nwayọọ n'ikwu okwu, dị nwayọọ n'iwe, n'ihi na iwe mmadụ anaghị emezu ezi omume nke Chineke. Ya mere, wepụnụ ihe rụrụ arụ niile na ihe ọjọọ niile, ma jiri nwayọọ nabata okwu ahụ e dere n'ime unu, nke nwere ike ịzọpụta mkpụrụ obi unu. Bụrụnụ ndị na-eme okwu ahụ, ọ bụghịkwa ndị na-anụ naanị unu, na-aghọgbu onwe unu. N'ihi na ọ bụrụ na mmadụ anụ okwu ahụ ma ọ bụghị ya, ọ dị ka nwoke nke na-ahụ ihu ya n'enyo, n'ihi na mgbe ọ tụlechara onwe ya, ọ na-aga n'ụzọ nke ya ozugbo wee chefuo ụdị mmadụ ọ bụ. Ma onye na-ele anya n'iwu zuru oke nke nwere onwe ya ma nọgide ebe ahụ, ọ bụghị onye na-echefu ihe ọ nụrụ, kama onye na-arụ ọrụ, a ga-agọzi ya n'ọkwa ya. Ọ bụrụ na onye ọbụla n'ime unu yiri onye na-ekpe okpukperechi ma ghara ịkwa ire ya, kama ọ na-aghọgbu obi ya, okpukpe a bụ ihe efu. Okpukpe dị ọcha na nke na-emerụghị emerụ dịịrị Chineke, ya bụ Nna nke a bụ. Gaa leta ezinụlọ nna na ụmụ agbọghọ ahụ ọnọdụ, ma zere ụwa. Akwụkwọ nke James isi nke abụọ. Ụmụnna m, unu enwela okwukwe nke onye nwe anyị Yeshua dị ebube n'ebe mmadụ nọ. N'ihi na ọ bụrụ na nwoke yi mgbaaka ọlaedo na uwe mara mma bata n'etiti unu, onye ogbenye yi uwe rụrụ arụ abịakwa, unu na-asọpụrụ onye yi uwe mara mma, unu wee sị ya, nọdụ ala ebe dị mma. Unu wee sị onye ogbenye ahụ, guzo ebe ahụ
maọbụ nọdụ ala ebe a n'okpuru ụkwụ m. Unu abụghị akụkụ nke onwe unu. Unu aghọwokwa ndị ikpe nke echiche ọjọọ. Geenụ ntị, ụmụnna m ndị m hụrụ n'anya. Chineke ahọpụtaghị ndị ogbenye nke ụwa a ka ha bụrụ ndị bara ọgaranya n'okwukwe na alaeze nye ndị hụrụ ya n'anya. Ma unu eledala ndị ogbenye anya. Ndị ọgaranya anaghị amanye unu n'ike ma dọkpụrụ unu n'ihu ikpe. Ha anaghị ekwulu aha kwesịrị ekwesị nke a kpọrọ unu. Ma ọ bụrụ na unu emezuo iwu eze dịka akwụkwọ nsọ si kwuo, nke na-asị, unu ga-ahụ onye agbata obi unu n'anya dịka onwe unu, unu na-eme nke ọma. Ma ọ bụrụ na unu na-ele ndị mmadụ anya, unu na-eme mmehie, ma iwu ahụ bara unu mba dịka ndị na-emebi iwu. N'ihi na onye na-edebe iwu dum ma na-enyocha mmehie n'otu ihe bụ onye ikpe mara n'ihe niile. N'ihi na onye na-asị akwala iko na-asịkwa egbula mmadụ. Ma ọ bụrụgodu na ị kwaraghị iko, ọ bụrụ na ị gbuo mmadụ, ị bụ onye na-emebi iwu. Otu a ka unu na-ekwu, otu a ka unu na-emekwa, dịka ndị a ga-ekpe ikpe site n'aka Chineke. Iwu nke nnwere onwe. N'ihi na a ga-ama ya ikpe onye na-anaghị emere ebere. Ebere na-emegidekwa ikpe ọmụma. Gịnị ka ọ pụtara, ụmụnna m? Na mmadụ na-ekwu na o nwere okwukwe mgbe ọ na-enweghị ọrụ. Okwukwe a ọ pụrụ ịzọpụta ya? N'ihi na ọ bụrụ na nwanne nwoke maọbụ nwanne nwaanyị gba ọtọ ma na-enweghị nri kwa ụbọchị, ma otu n'ime unu asị ha, gaa n'udo lụso onwe unu agha ma jupụta afọ unu, na-enyeghị ha ihe dị mkpa maka ahụ, kedu uru ọ ga-abara? Ya mere, okwukwe, ọ bụrụ na o nweghị nsogbu, nwụrụ anwụ n'onwe ya. Ma mmadụ nwere ike isi, unu nwere okwukwe, m nwekwara ọrụ. Nye m okwukwe unu site n'ọrụ unu, m ga-enyekwa unu okwukwe m site n'ọrụ m. Unu kwenyere na e nwere otu Chineke, unu na-eme nke ọma. Ọ bụ na ndị mmụọ ọjọọ kwere ya ma maa jijiji. Ma ị ghọtara, gị onye na-amaghị ihe, na okwukwe nke na-enweghị ọrụ anwụọla. Ọ bụghị site n'ọrụ ka Ebraham nna anyị bụ onye ezi omume mgbe o nyere Aịzik nwa ya nwoke n'elu ebe ịchụ àjà. Ọ bụghị na okwukwe rụrụ ọrụ site n'ọrụ ya. Site n'ọrụ ka okwukwe zuru oke. Otu a ka esi mezuo akwụkwọ nsọ nke na-asị, Ebraham kwere Chineke, e wee kpọọ ya ezi omume. A kpọkwara ya enyi Chineke. Ya mere, ị na-ahụ ka esi gọzie mmadụ site n'ọrụ, ọ bụghị site n'okwukwe naanị. Otu ahụ ka esighị gọzie Rehab, akwụna ahụ site n'ọrụ, mgbe ọ nabatara ndị ozi wee ziga ha n'ụzọ ọzọ. N'ihi na dịka ahụ na-enweghị mmụọ nwụrụ anwụ, otu ahụ ka okwukwe na-enweghị ọrụ nwụrụ anwụ. Akwụkwọ nke James, isi nke 3. Ụmụnna m, unu abụla ọtụtụ ndị nkuzi, ebe unu mara na anyị ga-enweta ikpe ka ukwuu, n'ihi na n'ọtụtụ ihe anyị niile na-emehie. Ọ bụrụ na mmadụ emeghị mmehie n'okwu, ọ bụ nwoke zuru oke ma nwee ike ịchịkwa ahụ dum. Lee ka ha wee rube isi ma tụgharịa ahụ ha niile. Anyị na-etinye anụ ahụ n'ọnụ ịnyịnya. Lekwa ụgbọ mmiri ndị, ọ bụ ezie na ha buru ibu ma ifufe na-efegharị. A na-eji obere ihe eji akwọ ụgbọ mmiri tụgharịa ha ebe onye ọkwọ ụgbọ mmiri chọrọ ịga. Otu ahụkwa, ire bụ obere akụkụ ahụ. Ọ na-anya isi n'ihe ukwu. Lee ka o si na-agba ọkụ dị ukwuu dịka obere ọkụ. Ire bụ ọkụ, ụwa nke ajọ omume. A na-etinye ire n'ime akụkụ ahụ anyị.
nke na ọ na-emebi ahụ dum ma na-agba ọkụ n'ụzọ okike. A na-agbakwa ya ọkụ site n'ọkụ mmụọ, n'ihi na a na-azụ anụ ọhịa niile na nnụnụ na anụ ufe na ihe dị n'oké osimiri ma na-azụ ha site n'ọdịdị mmadụ. Ma a pụghị izu ire. Ọ bụ ire na-agbagharị agbagharị, jupụtara na nsị ndị na-egbu egbu. Site na nke a, anyị na-agọzi Chineke na Nna. Anyị ji nke a na-akọcha mmadụ, ndị e kere n'ọdịdị Chineke. Ngọzi na nkọcha si n'otu ọnụ pụta. Ụmụnna m, ndị ekwesịghị ịdị otu a. Isi iyi mmiri dị ụtọ na mmiri ilu n'ime ala ọ na-amịpụta otu ebe. Ụmụnna m, osisi fig ọ pụrụ ịmịpụta oliv, ma ọ bụ osisi fig osisi vaịn? Ya mere, osisi iyi ọ bụla enweghị ike ịmịpụta ma mmiri unu na mmiri dị ụtọ. Onye ọ bụla n'etiti unu, onye maara ihe ma nwee amamihe, ya gosi ọrụ ya nke ọma n'ịdị nwayọọ nke amamihe. Ma ọ bụrụ na obi ilu na esemokwu dị n'obi unu, unu echegbula onwe unu. Unu abụkwala ndị ụgha n'ihe gbasara eziokwu. Amamihe a esighị n'elu rịdata, kama ọ bụ nke ụwa, nke anụ ahụ na nke rụrụ arụ. N'ihi na ebe iro na esemokwu dị, e nwere nnupụisi na ụdị ọrụ iwu na-akwadoghị niile. Ma amamihe nke si n'ezi pụta bụ nke mbụ dị ọcha. E mesịa, ọ dị udo, dị nwayọọ, dị mfe nghọta, jupụtara n'ebere na mkpụrụ ọma, na-enweghị ikpe na ihu abụọ. A na-akụ mkpụrụ nke ikpe ziri ezi n'udo site n'aka ndị na-eme udo. Akwụkwọ nke Jems, isi nke 4. Olee ebe agha na esemokwu si bịa n'etiti unu? Ọ bụghị ihe ụtọ unu na-alụ ọgụ n'ime akụkụ ahụ unu. Unu na-achọsi ike ma unu enweghị. Unu na-achọ ma na-achọsi ike nke ukwuu, unu enweghịkwa ike inweta. Unu na-alụ ọgụ ma na-alụ ọgụ, unu anaghịkwa enweta ihe ọbụla, n'ihi na unu anaghị arịọ. Unu na-arịọ ma unu anaghị anata, n'ihi na unu na-arịọ maka ihe ndị dị mkpa, ka unu wee jiri ha mee ihe n'ime ụtọ unu. Unu ndị na-akwa iko na ndị inyom na-akwa iko amaghị na ọbụbụenyi nke ụwa bụ ọbụbụenyi nke Chineke. Ya mere, onye ọbụla chọrọ ịbụ enyi nke ụwa na-eme onwe ya onye iro nke Chineke. Unu chere na Akwụkwọ Nsọ kwuru na Vatican mmụọ nke bi n'ụwa na-agụ agụụ maka anyaụfụ? Ma Akwụkwọ Nsọ na-enye amara karịa. Ya mere, ọ na-ekwu sị, Chineke na-eguzogide ndị mpako ma na-enye ndị dị umeala n'obi amara. Dozienụ onwe unu nye Chineke, guzogide ajọ omume, ọ ga-agbapụkwa n'ebe unu nọ. Dọta uche Chineke, ọ ga-adọtakwa uche n'ebe unu nọ. Kpọọ aka unu ndị mmehie, mekwanụ ka obi unu dị ọcha, unu ndị nwere uche abụọ. Nagide ihe isi ike, na-eru uju ma na-akwa akwa. Meenụ ọchị unu ka ọ bụrụ iru uju, na ọṅụ unu ka ọ bụrụ mwute. Dobenụ onwe unu n'ihu Onyenwe anyị, ọ ga-ebulikwa unu elu. Unu ekwula okwu ọjọọ banyere ibe unu, ụmụnna m. Onye na-ekwu okwu ọjọọ banyere nwanne ya nwoke ma ọ bụ onye na-ama nwanne ya ikpe na-ekwu okwu ọjọọ banyere iwu ahụ ma na-ama iwu ikpe. Ọ bụrụkwa na unu ama iwu ikpe, unu abụghị ndị na-edebe iwu, kama unu bụ onye ikpe. Naanị otu onye na-enye iwu,
naanị otu onye na-enye iwu dị, onye nwere ike ikwu ma bibie ya. Onye ka ị bụ nke ị na-ekpe onye ọzọ ikpe? Pụọ, unu ndị na-asị, taa maọbụ echi anyị ga-aga obodo dị otu a ma nọrọ ebe ahụ otu afọ. Mgbe ahụ anyị ga-ere ma rite ego. Ma ị nweghị ike ikwu ihe ga-eme n'ọdịnihu. Gịnị bụ ndụ unu? Ọ bụ eziokwu nke na-apụta ruo nwa oge wee laa n'iyi. N'ihi na unu kwesịrị isi, ọ bụrụ na Onyenwe anyị chọrọ, ọ bụrụkwa na ọ masịrị anyị, anyị ga-eme nke a ma ọ bụ nke ahụ. Ma ugbu a unu na-enwe obi ụtọ n'ịnya isi unu. Ịnya isi dị otu a niile abaghị uru. Ya mere, onye maara ihe ziri ezi ma na-emeghị ya, ọ bụ mmehie nye ya. Akwụkwọ nke James isi nke 5. Gaanụ ugbu a, unu ndị ọgaranya, kwa akwa ma tie mkpu akwa maka nhụjuanya unu nke ga-adakwasị unu. Akụnụba unu emebiwo, nla eriwo uwe unu, ọlaedo unu na ọlaọcha unu emebiwo. Mmiri ha ga-abụkwa ihe akaebe megide unu, ọ ga-eripịakwa anụ ahụ unu. Unu achịkọtala akụ maka ụbọchị ikpeazụ. Lee, ụgwọ ọrụ unu, ndị ọrụ ubi unu, nke bụ nke unu ji aghụghọ gbochie, na-eti mkpu nke ndị aghọọla ihe ubi abanyela n'ọnụ Onyenwe anyị nke ụsụ ndị agha. Unu ararala onwe unu nye ihe ụtọ nke ala na agụụ ihe ọjọọ. Unu enyela obi unu nri dịka n'ụbọchị a ga-egbu mmadụ. Unu amawo ndị ezi omume ikpe ma gbuo ha. O guzogidekwa unu. Ya mere, ụmụnna m, nwee ndidi ruo mgbe Onyenwe anyị ga-abịa. Lee, onye ọrụ ubi na-achọ mkpụrụ dị oke ọnụ ahịa nke ụwa. Ọ na-enwekwa ogologo ntachi obi na ha ruo mgbe ọ ga-anata uhuruchi mbụ na nke ikpeazụ. Ya mere, unu onwe unu na-enwekwa ndidi ma mee ka obi unu dajụọ, n'ihi na ọbịbịa nke Onyenwe anyị na-eru nso. Unu ewela iwe n'etiti onwe unu, ụmụnna m, ka a ghara ikpe unu ikpe. Lee, onye ikpe na-eguzo n'ihu onye ikpe. Werenụ, ụmụnna m, ndị amụma dịka ihe atụ nke nhụjuanya na ogologo ntachi obi, ndị kwuru okwu n'aha Onyenwe anyị. Anyị na-agụ ndị a gọziri agọzi. Unu anụwo maka ndidi Job. Unu agọziwokwa ndị a maara ihe Onyenwe anyị mere. N'ihi na Onyenwe anyị nwere obi ebere na amara. Ma tupu ihe niile, ụmụnna m, unu aṅụla iyi n'eluigwe, ma ọ bụ n'ụwa, ma ọ bụ n'ụzọ ọ bụla ọzọ. Kama ka unu bụrụ ka unu ghara ịdaba n'ikpe. E nwere onye nọ n'etiti unu nke na-ata ahụhụ. Ya kpee ekpere. E nwere onye ọbụla nwere obi ụtọ, ya bụọ abụ. E nwere onye ọbụla n'etiti unu nke na-arịa ọrịa, ya kpọọ ndị okenye nke chọọchị ka ha kpee ekpere maka ya ma nyere ya aka n'ekpere n'aha Onyenwe anyị. Ekpere nke okwukwe ga-azọpụta onye ọrịa. Onyenwe anyị ga-emekwa ka o bilie. Ọ bụrụkwa na o mere mmehie, ọ ga-agbaghara ha. Kwetanụ mmejọ unu nye ibe unu. Kpekwanụ ekpere maka ibe unu, ka e wee gwọọ unu, n'ihi na ekpere nke onye ezi omume na-abara uru nke ukwuu, ọ bụrụ na ọ dị ọkụ. Elaịja bụ nwoke nwere otu agụ ahụ dịka anyị. O kpekwara ekpere ka mmiri ghara izo. Mmiri ezoghịkwa n'ụwa ruo afọ 3 na ọnwa 6. Mgbe ahụ o kpere ekpere ọzọ, eluigwe wee gbaa ọkụ, ụwa wee mịa mkpụrụ. Ụmụnna m, ọ bụrụ na onye ọbụla n'ime unu ahapụ eziokwu ahụ, ma onye ọbụla ekwenye ya,
Maranụ na onye mere ka onye mmehie ghara ịpụ n'ụzọ ya ga-azọpụta mkpụrụ obi n'ọnwụ ma zoo ọtụtụ mmehie.